So, who is an antichrist? Or kerife an antichrist means? Antichrist originated from Greek. For against or instead of. Against Christ or nishuzu something instead of Christ. If we also the antichrist originated from Greek for against or instead of Christ. You want to go against or instead of Christ. You want to now, which refers to individual entities or a specific powerful figure in a specific powerful figure in Christian eschatology who opposes Jesus Christ and his followers. Who opposes Jesus Christ and his followers. Now, the biblical definition all the time appears in 1 John and 2 John describing false teachers and opponents of Christ. So now, looking by what I have just said now, what can you call somebody? Let me know if this is not somebody who is against Christ or somebody who has chosen something else instead of Christ. Because I got a reason pattern. Some of you ono chokwano edoka Matthias. Una doka Matthias into Matthias because Matthias no way potalo openly or dezezo. But if na bogujum anya na ebo fodu n'ime unu no wona owulu na akpo unu antichrist owewu na iwe kedifo na eweziri na iwe kedifo na eweziri na iwe how can what will you call this? What will you call this? What will you call this? What they go say of ma? Osrego, my God looks like me. Oti nkonya. Oyi odetua. My God looks like me. Oti nkonya. Odetua. My gods look like me. Oti nkendosha. Odetua. Osizie, what is this? If I want bozie ndisi oji. If I Jesus Christ. Meaning that our God look like us. So, what does it mean? Tell me what it means. Apoziuno antichrist. Apoziuno antichrist. Owewu ni iwe. Kenifo ewelu ni iwe. Kenifo ewelu ni iwe. Some of you will always tell us how we need to call on Saint Emeka or Saint Christopher or Saint Omunai. Meaning that you don't believe with some of those words or those words that the scripture put out there. Are you not an antichrist? Eche zapa, ezapa. Eche zakolo, ezakolo. Karịa ma mmadụ eze akpa kolo. Ekwu na ụfọdụ n'ime unu na-epreach ife unu amụrụ dị ife omenala Igbo. Unu amụrụ dị ife omenala Igbo. And ụfọdụ n'ime unu na-ada practice ọdịnala Igbo. They got to go respect to ụfọdụ ụmụnne anyị ndị na-practice the real ọdịnala Igbo. The real ọdịnala Igbo do different from this thing unu na practice. Guys, say unu na-eme omenala. What do you understand by omenala? What do you even know that n'ọdịnala do even more sacred than no nwere ụfọdụ ife ihe eme? Our God is even a merciful God. O nwere ụfọdụ ife ihe eme and etiwu na ọ na-eme ọdịnala Igbo. So the people who are practicing the real ọdịnala Igbo, they are not even talking. Ụfọdụ n'ime unu che na onye mara ha akpara edikpuru okpuru ede wa ha ọjị ga-ige n'ilo. Mmadụ nye gị mmanya ya aṅụ ị gaghị ige n'ilo. Ebighị rice buru gaghị ige n'ilo. Ụmụ mgbere rie. Unu mara ha ka esi eme mara ha ka esi achịrị mgbele ọkpa elu ke karabachi jedebe n'ilo ife iruo na-eme ifewo ọdịnala Igbo. Eme ifewo ọdịnala Igbo. Ịchọ ndị na-practice the real ọdịnala Igbo baa na okwu edo ebe na iruo na okwu edo ifu ndị na-practice the real ọdịnala Igbo. Ebe onye si na-apụta omenala you want to go back to the ways of your father. Go na nna gị ọdụ mma ị na-echiga back to the ways of your father. Go na nna gị ọdụ mma ka nna ajụ. Go na nne gị ọdụ mma. Go na your uncles na adụ mma the ways of who ka ị chọrọ ichiga. Ndị go na ha adụghọ na mma mgbe ha nọ ndụ ka ọ ya wa ha nwụọ ịbụba kaikai ofu ụbọchị ofu ndị ya apụta were ife kụwa gị si ebe ijere ịbụ kaikai afọ onye ka ị na-akpọ ị na-akpọ St. Aloy go na ya adụghọ na mma mgbe ọ nọ ndụ na-akpọ St. Okeke go na ya adụghọ mma mgbe ọ nọ ndụ ịnata nwodo akwamozue mmadụ agha nụrụ unu ife
ihe were ife nye nne gị nye nna gị nye ụmụnne gị nye ụmụnna gị mgbe ha nọ ndụ nọ ha nwụọ iburu kaikai na mgbe na ọbara egwu je na-egbukasị n'ili na-esite n'ụgharị compound ebe niile but ị nwere opportunity to ịchụkwa ndị ahụ mgbe ha nọ ndụ ka ha gọzie gị mgbe ahụ ha nọ ndụ nọ ngọzi a ha nye gị mgbe ha nọ ndụ wụdị ultimate ihe eme n'ụlọ ịkpara ofe ogere ịkpafu oge agafe ụbọchị ha nwụọrụ bata itiri mkpuburu ọbara ego na ọbara atụrụ na-agbagharị ebe niile na-esite si ebe niile a na-esi ịchọ ịmụ ife odere ọdịnala jekwu ndị na-eme dere ọdịnala ha nọ na some of you ụmụ okorobịa ife a ụnaghị emenwude ọdịnala maka onye ime ọdịnala a na-etiwuo it is more sacred. It is even more serious business than whatever. Na God anyị na God anyị a merciful God. Ịghọtago ọ na-enyere iwu ogologo ụdọ ka i wee chenji na ọdịnala wo instantly ka anaghị etiwu kurie gị akurie. Ịghọta a na-ekwu ọ na-afịa onye ọ na-achọrọ ichiga back to the ways of your father ma ndị legoro na obi ya you want to chiga to the ways of your father. Ijugo no onwe na nna gị ọdụ happy with you na nne gị ọdụkwa happy with you ebe ọ nọ. Ijugo onwe na nna gị ọdụ happy with you ka nne gị ọdụ happy with you ikwu na ibe gị ha ọdụ happy with you iju onwe gị ajụjụ anyị saa ya n'ihu onwe ịkpa n'isi ije na mmụọ akpọ gị antikraịst onwe gị iwe kedu ife afọ ahụ na-ewere gị iwe ọ sọpụzụ ị na-ewe gị iwe ọhịa ife ịwụ mata ya sị etinye n'aka na abụ gụọ ya onwe maazị dibia etinye n'aka ya abụ gụọ ya onwe unu niile ewu ndị na-efolo their teaching agwazie gị what is obvious ebe mbacha onye ngo na ya atụ ọkpọ ịghọtago ka mpụta anyị ka na-abịakwu